Ọhaneze ndị Igbo ekene m n'ụbọchị nke taata, biko asị m na ọ adịlị nwoke mma na ọ adịlị nwaanyị mma, biko na ebe ọbụla na na-anọkwa unu asị m na udo dịrị nwoke udo dịrị nwaanyị, biko na unu mana o tegwa aka ekwuwe ka esi wee nye Jpac Poison. Anwe mgbe a post na vidio ya mere izu ụka nke gara aga ba na ebu ọmụ ịtọ gara aga. Ụfọdụ na-asị na nwere ihe mee nọ ka a wee cover up ka wee mee nka. Ịta nchọnkwu unu gee ntị another person bụ an eyewitness follow ihe menụ ji prove na abịa ihe bụ ihe menụ. Achọrọ m ka unu gee ya ntị ka unu nụ ihe ọ kọwa esi onye mgbe onye gbu Jpac na n'ihe ha fọgasịcha mgbe a na-azọ Jpac ndụ, maka na ka isi ekwu na ọ bụrụ ihe niile ka ebupụtawa na ịntanetị, mana ọ na-akọ ikuku kugo n'ọka mma ka afọzie ike ọkụkọ ahụ anya. Na vidiyo anụwa unu ghọta ha na-ekwu. Igbo bụ Igbo ekene m unu, debe anyị ekene m unu. Ọmụaba na-enyere ndị ụka na ọ bụ na-enyere ndị ụka na aha efuo na gị na Chineke ahịa ejekọt. Ịma na enwere ihe people ya matara. Abịa live yesterday wee sịkwa na mma abịa today ifu video ipi aka na share button. Ana m afụ video na-agagharị na Facebook weda na-enyere Jpac Poison ọ na-enyeghị. Ọ bụ na ọ bụ Chineke bi n'eluigwe, ọ bụ na ọ bụ Chukwu okike, Jpac ejiga bụrụ ya nwụrụ anwụ na. Ọ bụ na ọ bụrụ Chukwu, Jpac abụrụgo ya nwụrụ anwụ by now. Jpac abụrụgo ya nwụrụ anwụ by now. Ya bụ early morning, I think January time or December time. I think it's January time. Or December, I can't remember. I can't remember. So, Tetora, I've got miss call Jpac well. Why that amne? Message Jpac with a video bucket. Obara this boy abogo obara. Jpac abogo obara bojo bucket. Some nonsense happen. Chai. And the more on Lagos that time. Yeah, I know about. You say it's again. Sham bam. You see on your paha to number. You say I'm Guaya. Never my house in a village in Opo. I got Ozubo. For that, you put to go and call across. Ogrumote with Munye. Naru, my house in a village. Shineke Warono. That is the end. If we jet to be been at all, here may go before a G to a bin. If we a man before, I treat a biniator. Ọ bụ na ụdị mmadụ dị ka m anọghị onye m ihe gara eme nọ na Chineke yuzuru maka na onye mere ihe aha amaghị m ihe ya na Jpac na-azọ. And a lot of people have died through this way. Ejigo that way a lot of people scenario si gbufa. Ejigo that way, that method a lot of people. Ọ bụ na Jpac abụghị onye nwere mmadụ dịka mmụaba na-enyere ndị ụka ka ihe ọ gara akọ. Because na nwa okpuru nọzi n'egwu ọ maghị onye oyi ije complain rutu. Na mmadụ bịara mmemme akpọrọ ọrụ
Ibiaruokwa and ebe ibiakwara bebe ịkpọrọ na be nke gị. Idozie na agba ọbara. And ị naghị agba ọbara ahụ wee jebe. Jpac chọrọ ịbịakwu ihe a na social media that time. Ọ mụ asị Jpac no. He wanted to publish it. I said no, don't publish it. People feel now ka Jpac mo onye mbụ. Before Jpac maybe any native doctor interview. Before Jpac, I got to any native doctor may interview. I have known Jpac. Jpac may go me interview. If through this video, I post on my page. Video I made on go years. I just decided to post it. I have a lot of people testimony in a video. Mandocha Mandebai, but I don't like posting it. Jpac begged me to enter social media. Kept post to him. You see, I'm by Jpac and I'm actually on social media. But as I late. But I hear man in the wrong way. So all these people now cannot even tell you more about Jpac than me. It has been long. Obuna soro kwa onu Jpac we bata social media mo gbara bata social media. Enwebedi dibe no social media that time. Obuna soro kwa onu bata by now. Onwedi ihe nya na enwere akọ. Pụta me na ma ha emi ihe social media na ma achọ. Ofu ya ka njo so bata ba social media. People feel or not today ka na njo so bido ọrụ. And that is why such situation did ready or na phone. Oh, no trust or ya or see any enemy. I got up in the night when they didn't care. Oh, no trust or ya, but 1 year. No one, no, Abu. Onwe goes ready. Ndo ya agba ọsọ mana nwanne ya nọrọ. So no mgbe ọka bụ nwa bụkwa na-enyere ndị ụka. Ndị na-ada atụ ọ ndị na-asị na-enye ha Jpac poison. True enyere poison. But he survived it. God will use me. And I will not say more than that. Ịchọzie ka ịnụbazie mụ the full details n'ọnụ. I won't say it. But he had not bagable, nay, poison, and your borrower. Bucket you said he forwarded it to me. Said, go to my house in the village immediately. Or Garadia. Ruha knows Bob on my phone. Put your call, buy what and what to do. But I won't tell you details. But Father, I'm a honey head away Jpac. Oh, he is ya on mother, or we kill him up no, not in Tinjo, maybe a boy you working. Eh? And you go poison, ever. Manansi anya able to know Kuhana social media. No, you may be a family. Monarchy, I'm a busy. I said no. Because after Moge. Ikuku post through. Now say Jpac in each other and your poison. True, and your Jpac poison. And he survived it. Nobody knows it. He wanted to post me that and some requirement said, don't post me. Neza koro ye for na dia gumike. So bu not abu first time in anu momo ka na kwa na enyere ndị ụka. Okusi ike ibeba na enyere ndị ụka. Maka ndị na-asị na mụ abụ dibe biko ni ihe akpọ ndibe. I'm a spiritual man.
maka na eri mgbe people ji abịa be m arụ ọrụ ya fụ m ebe m gbusara sọntị ma ọbara ọwasara ya ọjị onye nzu and enwe onye ya sị na ọnya m gosiri m ọrụ ọ natara chi ihe m ji arụ ọrụ bụ ihe Chineke kere eke etu a ka m si arụ nke ị na-eme mmebe ọ gbasagha m mana gasị na mụ abụ dibe na-enwe shrine enweghị shrine I'm a free soul ka bụrụkwa Catholic bụrụkwa Sabbatarian ọ gbasagha gị ofu Chukwu ka anyị na-ekpe I don't discriminate ihe m maọbụ ebe ọbụla m fụrụ eziokwu nzọ ya ọkpa m ya gazie inweta vidio Ishi ya maka ndị na-esi na-asịrị eziokwu ka ọ bụ. anyị wee na-ekenekwanụ nwanne anyị nwoke bụ a na-enyere ndị ụka wee na-asị ya nwanna mara ya dịle gị na mma na anyị na-anụ olu gị afọ vidiyo email wee na-asị biko n'isi emekwa ụwa na-amatakwa nke bụ eziokwu udo ya na-achị na ndụ gị. Anyị na-asị biko onye ọbụla bụla onye Igbo ebe ọ bụla ị nọ n'afọ vidiyo anyị nyela anyị aka na subscribe nyekwana anyị aka na-agba notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tile ọfụ inyeziela anyị aka na-agbasakwa ya bụ vidiyo na-enecha nke ọbụla ọ dị gị mma ịgbasa ya ka ndị ọzọ sorokwa gị na-afụkwa ihe na-afụ na efere mba ụwa anụ ma ngwanụ ka anyị nwenụ mgbe ọzọ.